Unanugo maka Lion Business Park. Ayanugo fano na night mile n'Enugu. Ebe wepụtara ịrụ nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. Hit Budge on the beat. Badigo maka ijebe Egwu ọma dịrị m ka ijebe ali badigo maka ijebe ka anyị jebe n'ala Igbo ali badigo maka ijebe ọkwa ebe ife dị mma na-adị ali badigo maka ijebe Lion Business Park adego badigo maka ijebe abịago maka mmepe obodo badigo maka ijebe maka ọdịmma ndị Igbo ali badigo maka ijebe ịma na nke a bụ nke anyị o badigo maka ijebe agụrụla amalụ n'ebe ya ali badigo maka gbakọrọ bata onwele ibu owele ofu bataba onye nwere ịtọ ngwa wele ịbụ bataba ọ bụ ebe ka anyị na-eje Lion Business Park ayọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. n'ime ebe anyị na-eje Lion Business Park ayọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. Ihe dị mma eru anyị aka. ọra na eze ga-eto ntị na ada ndị besi ji ụzọma wee bịa maka na ekele dike na ka o mere eme ike adịkwa ya ime ọzọ o nwere ife anyị ji bịa na mmadụ mebe ife ọma obodo asị ya melụ gaba o wee bụrụ maka Lion Business Park na Night Mile Enugu State ịma na afọ ewepụtago 2,000 hectares of land ebe ndị Igbo ga-arụ ife dị iche iche maka ọdịmma ndị Igbo be anyị ị nọ n'oru ka ị nọ na ndịda ebe ọ bụ na ọ sọrọ gị nọdị asị gị lata baburu afịa gị lata ife adịgo mma ndị Lion Business Park asị gị lataba ụdị afịa ọsọrọ gị soba a na-arụ ya na Lion Business Park obodo dị mma enwegasịrị ife a ga-arụ na Lion Business Park ga-edoti ka ngwa gị ọda ndị besi ji ụzọma wee bịa kedu ife ndị zubelu na Lion Business Park ife a bụ ebe a na-alụpụta akụrụngwa eji alụ afịa na-azụ n'ime ya maka na kọmpini kwuru kọmpini eji ama ndị na-eme ọfụma
ga-enwe thousands of shops n'ụdị dị iche iche ebe a na-azụ ya bụ afịa. A ga-enwekwa shopping mall, 5-star hotel ga-adị n'ime Lion Business Park. Kedu maka event center, football pitch, ife niile a ga-adị n'ime Lion Business Park. A ga-enwe presidential estate, best hospitals and schools. A ga-enwekwa fire service centers and police stations, display center, exhibition center. Ife niile ndị China na-eme a ga-ebido n'ebe ya na Lion Business Park na-afụ n'anya. A ga na-agba containers free na Lion Business Park, free trade zone. Anyị ebidogo ọrụ, anyị awago foundation. Anyị ebidogo na Lion Business Park, nke a bụ nke anyị, ife dị mma eru anyị aka. Asị m ọla ebidogo, anyị ebidogo ọrụ, anyị awago foundation. Anyị ebidogo na Lion Business Park, Lion Business Park, nke a bụ nke anyị, ife dị mma eru anyị aka. Ndị ewuse buru afịa n'Obiaba, ife dị mma eru anyị aka. Great Fair na Lagos, ife dị mma eru anyị aka. Alaba ndị ọma buru afịa n'Obiaba, ife dị mma eru anyị aka. Ka anyị mepee obodo anyị, ife dị mma eru anyị aka. Idumota na Lagos, ife dị mma eru anyị aka. Mandela's Balogun, ife dị mma eru anyị aka. Building material day, ife dị mma eru anyị aka. Abuja ndị ọma, ife dị mma eru anyị aka. Ọgbete Enugu, ife dị mma eru anyị aka. Ndị ọgbete buru afịa n'Obiaba, ife dị mma eru anyị aka. Kedu maka Nkwọ Nnewi, ife dị mma eru anyị aka. Ya nụ ka emezi obodo anyị, ife dị mma eru anyị aka. Arịarịa Aba, ife dị mma eru anyị aka. Ndị arịarịa buru afịa n'Obiaba, ife dị mma eru anyị aka. Na Lion Business Park ndị ọma, ife dị mma eru anyị aka. Anyị nwere bụ nwemfu, ife dị mma eru anyị aka. Ife niile zuru ezu na Lion Business Park, ife dị mma eru anyị aka. Ife dị mma eru anyị aka. Ekwekwara ka akọlụ ga-akọlụ, ife dị mma eru anyị aka. Main market Ọnịcha, ife dị mma eru anyị aka. Ndị main market buru afịa n'Obiaba, ife dị mma eru anyị aka. Ndị mgbuko Obosi, ife dị mma eru anyị aka. Ya nụ ka emezi obodo anyị, ife dị mma eru anyị aka. Ebe ọ bụ na ndị Igbo na-azụ afịa na mba dị iche iche, ife dị mma eru anyị aka. Ka ndị jika na-akọ ọnụnụ, ife dị mma eru anyị aka. Ka anyị bịa na Lion Business Park, ife dị mma eru anyị aka. Na Enugu, ka ndị mezi obodo anyị, ife dị mma eru anyị aka. Maka na ọ dị mma na ọ dịrị anyị ncha niile o, ife dị mma eru anyị aka. Maka na onye asị ala be ya, ife dị mma eru anyị aka. Ọ bụrụkwa iyi ka a kpọrọ ya, ife dị mma eru anyị aka. Na mụ ọbụda ndị best ga-ewerekwa nke m, ife dị mma eru anyị aka. Maka na ọlụ ebidogo, ife dị mma eru anyị aka. Ife dị mma eru anyị aka. Ife dị mma eru anyị aka. Lion Business Park walụ ndị ikem na ndị igwe na ndị ama fafa n'obodo tụpụtara
maka ọdịmma ndị Igbo ka anyị mezie obodo anyị. Ife dị mma eruwa anyị aka, eyiye ife dị mma eruwa anyị aka. Ọ bụ gịnị ka mụ na-ekwu? Ka anyị jebe na Lion Business Park, ka anyị je gbara ala ebe ife dị mma na-adị. Ụmụ Igbo ndị nwe m, ya nụ ka anyị mezie obodo anyị. Maka na ife dị mma erugo anyị aka, ọkwa ka o si mee. Ka m kelezie ndị mgbasa ozi na Lion Business Park maka na ọkwa n'aka mere azụ ọgba nkọlọkọlọ. Kedu maka God's Agenda Production